Madam, ị na-enye ndị nụrụ nwaanyị obodo BP. Keep telling them. Yes. Mma na-agwafa because ngwagidefa one day ife anụrụ ife na-agwafafa arapụ nwaanyị obodo chọwa nwaanyị be anyị. Nwaanyị obodo enwere ike ihepụ yi. O nwere ebe nwaanyị obodo nwere ike iduga ibe sọsọ ma oduru idu na 6 feet gị ebe nwaanyị obodo ya edu iwe ga. O mere ka omechi ime na asịkwa nke m adịrị otu a so okwu na-agwa unu bụ nwaanyị obodo nwere ike ị na-edina sọsọ gị. Nwaanyị obodo o nwere ike ị na-edina sọsọ gị. Ọkwa nwaanyị obodo nke m marụ na-asị unu na-agwa unu n'iru si unu this thing ma finishie. Nwaanyị Igbo nwere ike isi gị na ikpu ya anụnwa na ma finishie. Nwaanyị Igbo ya sapụ ọnụ sị gị why are you jealous that I give to your brother? Why are you jealous? Agree, can't finish it. Nwaanyị Igbo ya sụ nwa ụsụ a. Only this word. And the ọfancha niile nwe isikwa na na sibongiri aka asụrụ ya maybe na anyanwa dị iche. Ọ ya asụ ya ofu bọs. Bọs ọ na o seniri n'isi ọ sị ewena ọ sụọrụ gị asụsụ a. Asụsụ a dịfa n'ọnụ. Onye na-ekwu ndị na-ekwu ịdị okwu a abụrụ nwaanyị aya anọ a na aya edesadị n'ụlọ ife mmiri na anụ ya nke ezigbo ma ọ bụrụ nke ezigbo. Sote n'ụfọdụ n'ime unu na-akapụzi akapụ jekwu na-azụ ha n'akwụkwọ na-amụ ụmụ anụmanụ afa na-amụrụ unu desi n'ọnwa ka a na-amụrụ unu bụkwa na-anaba ayarụ ụmụ anụmanụ afa na-amụrụ unu nwa nwaanyị obodo mụrụ gị ị na-akpọ ife a nwa ị na-akpọ ya nwa nwaanyị obodo mụrụ gị ịnọgide isi n'ọnwa na ịmụrụ nwa isi na ịmụrụ nwa wụọlibe onwe ya ebe a